aka na Anambra Steeti bụ ọkammụta Soludo ebinyego aka n'atụmatụ iwu isi ọfụ wee menye ka ọ bụrụ iwu. Gọvanọ binyere aka n'atụmatụ iwu ndị ahụ n'ebe obibi gọvanọ dị n'Amawbịa n'ihu okwupụta okwu alaka omebe iwu Anambra Steeti Right Honorable Udeze nakwa imerime ndị ọzọ. Onye na-akọrọ anyị ihe n'ime n'obi gọọmenti bụ Ejike Abana jikwa akụkọ a wee bịa ọzọ. Ya bụ iwu gụnyere Anambra State Development and Investment Corporation Law nke afọ 2025 ya nakwa Anambra State Electricity Law nke afọ 2025 nakwa ndị ọzọ ga. Ọ gụnyekwara Anambra State Indigenous Traditional Medicine Practice Law afọ 2025, Anambra State Mission Schools of Nursing and Midwifery Amendment Law afọ 2025. Ya bụ gọvanọ kenere ụlọ omeiwu steeti a maka ịrụsi ọrụ ike iji hụ na ewepụtara iwu ga na-enyere ndị Anambra aka n'ebe ọ dị ukwuu, kpọzie oku ka a na-ejikọta aka mgbe ọbụla